Ndị Igbo kelekwa m unu. Biko ịma ihe gbasara ndị Igbo ịbịakọta ọnụ na ịdị n'otu, ekwuola m okwu ya ọtụtụ afọ. Ụfọdụ azaghị okwu, ụfọdụ ka nọkwa na-eche n'ebi ihe ọbụla dị ha n'obi maọbụ ihe ọbụla ha chịkọta okwu a na-akpọ. Achọrọ m ka ịmata etere ụgba etere azụ, onye akpọrọ asị bụ onye akpọrọ asị. There's nothing you can do about it. That's the truth. Enwere vidio m ga-achọ ka ịwọchị kene onye Rivers State mere ya ndị Ikwere chiaka na-akọwapụta mkpọrọmasị akpọrọ ndị Igbo. Ndị Yoruba kpọrọ anyị asị, ndị Hausa kpọrọ anyị asị. Abịakwa na Ikwere, ụmụnne anyị kwa ndị Igbo ibe anyị, ha kpọkwa ndị Igbo ndị ka asa ahụ Igbo. Ndị Delta kpọrọ anyị asị, Ijọ kpọrọ anyị asị. Mkpọrọmasị gbara anyị gburugburu. Ma keke ewezi n'iwe, ndị Igbo bịazikwe ha akwụkwọ onwe ha asị. Ịma nkwuo ya, ị ga-aba mba dee ihe sọrọ gị, mana eziokwu na-agbakwana ka ọnwa. Anyị kpọrọ onwe anyị asị. Gịnị ma anyị ji kwuo ya? Kedu ihe ọ ga-eji bụrụ na unu sị na anyị idiri ka anyị nwere onwe anyị? Akwa ya n'ime nwere onwe ahụ, e nwere onye mmadụ na-ekwu ya sị na ya wụ onye ndu na nke ndị DSS, ka onye gburu ya asọ ndị ọtọpilọt gburu ya na-echiri ya imi abịa gbagbuo ya. Gị nweta onye nke ọtọpilọt nke ndị gburu ya asọ ndị DSS gburu ya. O nwere ike bụrụ eziokwu nke were asị, but ihe ọ na-egosi ịhụnanya. Without unity, onwe ebe a ji eze eje. Ka ha bikwa ọtụtụ okwu, wọchịka n'ihe onyonyo a ka m kwuchapụta m chọrọ ikwu. Wọchịra m ya. And she is not mentioned on your mention. You are the one that brought her. He said he don't like you. See, Eh? he don't like you. He said he don't like you. I said, come, this. He said she don't like him. Don't like you. Stand up on top. That you are real. Eh? See, you don't say you are really. Say, but the pastor, you don't really say he don't like you. Say he don't come. I said, come, follow me, come today. I'm ready with you. She's coming for the first time. Jesus. You say you don't like him. I said, I used to see you. I would just scroll up. I don't believe in Igbo pastors. Don't believe in Igbo men of God. You say you don't like Igbo men of God. I said, What do we do? I said, I don't believe. What did we do? I said, if this man is real, let him call my name. I said, but Igbos are many here. He cannot call Yoruba. He cannot call Yoruba. That Igbos are many. I don't know what to say. I've been suffering. Look at me. Have I seen you before? No. Wait, I never seen you before. Have you talked to me before? I'm here today. I'm coming here more than 2 years. I never seen you. Don't speak against the grace. What you don't know, say you don't know, but don't speak. Fool me. Get ready for restoration. Will you speak against me again? I did not speak against you. I just believe in Igbo pastor. Chairman Kotimo Officer for Insi. Yes, sir. Along on my teacher like Insi. Hey, Amen. Fumi, open your hand. How many? Wait, let me see one hand. Just one hand. One hand. 1, 2, 3, 4, 5. Right? How many is your children? 5 children. See the way you love me. See the way you care for me. Now you have watched it. Now ask me, go to churches. From today, go to churches here in the Niger Delta. Go and check all the churches you will see. If you will see anybody, a Yoruba person in that church. All the churches owned by our people here, whether Igbo, whether Ikwere man, whether any, just go to their churches. Go and see if you're going to see one Yoruba man inside that church. I am giving you an assignment. Go this coming Sunday, go to church and go and check if you're going to see one Yoruba man in any of these our churches founded by our people. Even with that chapel, Salvation Ministry, you will see them less. In fact, the reason why any Yoruba man is seen in our churches, in our founders churches within these areas and the East, is because they either want to have a contract with that church or they have a dealing to do with that church. That is what will bring a Yoruba man to your church. If not, they must locate that church that belongs to their brother. As in their tribalism, it don't really take onye na-eme ihe onyonyo anaghị eme ya ka o promotuo
Ebuka Obi ihe ọ na-eji uwe ebe ahụ bụ mkpọrọmasị akpọrọ ndị Igbo ana ihe ọ na-ekwu bụrụ eziokwu gaa na chọọchị ndị Yoruba niile ndị ka ju ebe ahụ bụ ndị Igbo ma chọọchị ndị Igbo nwe na South East and South West ama m ndị Yoruba ole nwe chọọchị ha na-ekpekwa ngwa chọọchị nke ha kwa ebe a mana achọghị m ịga ihe gbasara religion mgbe m na-achọ ilekwasị anya o doro anya na anyị nọ n'etiti ndị iro kedu ihe anyị ga-eme n'ọnọdụ a mana ndị iro kacha ndị iro niile ndị general overseer of ndị iro bụ ndị ọlaniyi ndị na-akwọrisi mmadụ ka agụ n'ihi gịnị ka ha ji na-akwọrisi mmadụ n'ihi gịnị ka ha ji si tapụ ntutu taa kama ọbara mmadụ awụsara na ha chọrọ ime Naijiria ka ọ bụrụ ebe ga na-akpe alakụba but the open nsogbu a si wee dịrị bụ ọ bụrụ na na-achọ ka abụrụ ebe alakụba ha chọrọ ka ọ bụrụ Fulani ethnic nation Nigeria ebe ụnụ Nigeria ka ọ bụrụ Fulani ga-ewepụta nne Nigeria wụ Fulanization mebe ọnwụ na nkwuo ya mgbe ụfọdụ sa na-ekwugheri ama m na ụfọdụ n'ime na-ahụla ya gbagere m nwoke a ntị ka ọ kọnfamkwa ya akwụkwọ nsọ si ebe mmadụ abụọ na-atọ gbara otu ama eziokwu nọ n'ime ya gbagere m ya ntị. Fulani people don't talk say look they want you to they won't carry this country make it become their own make them come and say they Fulani too na them get Nigeria. Fulani nationality movement na them attempted to assassinate me. They wanted to kill me. Now only God helped me that day. I tell you, these people say Nigeria, now the only country where belongs to them. They don't write them. I have documents to show this. I don't send them to president. I don't send them to police. I don't send them to DSS. These people say, look, nothing will stop them because they wanted this revolution in 1800 and they could not achieve it by Ottoman Danfodio. But now they must take over. That they have the money, they have the power, they have the weapons, and they have everything. So this time they must take over. Since the way I put this motor, say I want to sell at 75 million. Honorable Nani don't block me. They say make I not come for your house again. Say they quarter me. I said, what did I do you? And say motor when 10 people when buy 150 million, 180 million. Now I go they sell 75 million. I say why I not go sell at 75 million? Everybody look like thief where they thief like honor, where they for government. You go buy car 150 million. My people who want buy them, they will no one go spend that kind of amount of money. Now they sell at 75 million. Oh boy, don't mind this honorable Orinania. If you need this car, just getting me. Chat me. I know say make you begin to call me a beg. Chat me. If you chat me, I go respond them. Make I show you make the car there. See television for motor. You go there kulele for back. Driver go to drive you, go to watch. Oh. This Obenge 2018 Mercedes 450 GLK na see na believe. Eji m aka ijikwala ya kedu ihe anyị ga-eme n'ọnọdụ a na-ajụ ajụjụ anyị ga-anọ n'ime mmehie amara wee bụ ụba anyị ga-anọ n'ikpọ onwe anyị asị ndị iro abịa wakpo anyị niile ekpochapụ aha Igbo n'elu ụwa anyị ga-anọ n'ịchụ oke ụlọ anyị na-agba ọkụ anyị ga-anọ na-achụ ndị Biafra na-achụ ndị Masop na-achụ ndị DSS ndị DSS na-achụ ndị Topilot anyị ga-anọ n'elu ya anyị ga-anọ na-achọ ebe ndị omenala sọwụ ndị ụka problem ndị ụka sọwụ ndị omenala problem anyị ga-anọ n'elu ya anyị ga-anọ n'elu na-achụ oke mgbe ihe egwu dị gịnị ka anyị ga-eme ọ ga-amasị m ka ndị nọ n'ụlọ wee chịkọta aka na ha na ndị nọ n'ama ndị nọ na diaspora fọmụ ọnụ Hunters Association fọmụ ọnụ ndị Hunters Association ndị ọtụtụ fọmụ nwala ya ọnụ fọmụ vigilante otu ọrụ ka ha ga-arụ ma e ji wụrụ hunter ndị hunter na-aga na-agba anụ ka ha nwee ike ebunye ya ihe eji egbe ji abụọ anụ nke mere approve ụlọ fọmụ ya zụọnụ CCTV kamera ma zụọ ọnụ n'obodo niile ala Igbo nọ otu ha si na-awakpo ndị Benue so that onwe otu ha si bịa wakpuo CCTV kamera ga-abụ ụzọ gbama anyị nwa ndị na diaspora na ugbu a wee hihie anyị ala Igbo nọ na-ehi ụra ụnụ a na-ehi ụra anyị nwa nọ ebe a na-awọchị kamera enwe ndị movement ebe a ala ata bịa na the kamera awọchị ya akpọ onye ji ihe eji arụ ọrụ gwa ya oku ya malite n'ike
Ụlọ monitor CCTV camera form of vigilante. Then hapụziere m nke ọzọ anyị na-eme meeting gbasara ya otu ka ahụ na-abịa n'ụzọ nke ya. Achọrọ m ka m mụọ ọkwa n'ihi na aka everyday new strategy ndị a ji abịa na ekwuola ha na ha ga-aga plant Ogbunigwe all over ala Igbo niile n'ihi na ha wakpo ndị Igbo tachi wakpo ndị Benue na ndị Igbo ga-abịa ọgụ na a ga-achụsasị ha ga-emiti up their mission. Ihe ha kwuru sọsọ ka mma ha gara ha na-amachi ụlọ na-amachi ime ọhịa pathway ebe ha dewegoro dosin agwa gị na edewele ya oge eru mgbe ọ ga-eru eriri ihe niile aha ala Igbo kilie ha ṅụrị abata. Gọọmenti agaghị enyere gị aka n'ihi na gọọmenti has the tide. Ọha nwe gọọmenti. That's why ha ji make sure anybody na-eme election ka ọ bụrụ onye nke ha ga-achị. Ala esochi a na-achị abịa na awụhụ ebumnobi ha. Onye ọbụla cheki ndị na-achị South Igbo steeti almost ha niile apart from Alaezoti na dance to their tune. And ha na-put pressure on him to dance to his tune. Ka ọ dance ọkwa. Ọhịa Chineke ga-azọpụta anyị. Ọhịa emekwa ji fọm ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ iji wee chetara ndị Igbo East, West and North ka ọkwa n'ụlọ kacha mma iji wee chọpụta development iji wee chọpụta manufacture ndị na-eme nchọpụta ihe ọ bụla ị na-arụ ga-adị ihe n'ala Igbo aka gị kpọtụrụ anyị na-aga chịkọ aka ọnụ ka e developụ ya anyị ga-emechi n'ala Igbo. Nnwere onwe anyị kwesịrị ugbu a bụ nnwere onwe bụ nke eji ọgụ na mgbe alụ ọgụ na mgbe anyị ga-emewe iji wee chekwa onwe anyị ma ha abịa. Ọ bụghị gazi gị okwu ndị uwe ojii gị igbo ọ bụghị gazi nwanne gị igbo kpọ ya sọbatu a ka anyị nọrọ ndụ protection from our own side. Enwere ihe chụrụ anyị bịa ihe ọ hụziri ya were otu aka ọha nọ n'ọnụ biko tụsara m ihe onyonyo aka m bụkwa Fada Jovika onye ụkọchukwu na-ekwu okwu ihe gbasara ala Igbo na-ekwu na ala Igbo ga-adị mma ọkwa mụ achọpụtara Igbo ruo ụlọ ka emesịa nọ. This one na convertible 2014 Chevy Camaro convertible. I'm priced na 28 million na why I put them. I don't want to make anybody cry. I say they buy car. You and your madam go balance inside. No disturb me. Now be this one. Now over cleanliness. Now they worry this car. Now waiting they surprise me for the car. Now over cleanliness when they. Oh boy, I don't know what they wait for. Big boy, this car na your own. Now me buy a special for you where they hear me. Just give me 28 million. They don't collect them. Chat me for 916-373-4199. Now this car don't become your own bidato. I know one keep them again. I just ship them from America, reach you Nigeria. If they Lagos, they wait for you. This car, seeing.